Ka m wetakwala unu akụkọ ọzọ. Nke a bụ maka nwatakịrị nwa a na-akpọ Ugomma. Sọ ya bụ ofu nwa nne na nna ya fụ ya n'anya, afụchasịa ya n'anya, na-emetọsị ya, ada ekwe ka o jee ozi. O nwere ife a na-achọ ka o mee nwee fa nwee ofu oru a na-akpọ Ilebona. Abịa, iwe a na-ewe Ilebona na so ofu nwa anụnwa ka a na onye ọbụla na-agbaghalịlụ ama ekwe ka o jee ozi. Ewegha ya ụkwụ, ewegha anya aka na-ekugharị ya. Nwata a na-eto. Mgbe ọ na-abụ agbọghọ, o nwere ife a na-eme mgbe ahụ. Abịa, ibechasị ụmụ nwaanyị nja nja a na-ebido n'ikpere wee luo na mgbawara ụkwụ fa n'enu enu gbawachasịa. Mana onye yisie nja, mmadụ ya ekunitie, o wee bido jebe ije, maka na nja a na-anyị ala ọ ma ekuninwu ma ọ bụrụ na ekunitenwuru ya enu. O luo ụbọchị a, nne nne ya na nna ya yibechasị anya nja eji akwado na fa ya eje egwu, wee sị ka fa jee pụta ka ekunizie ya dine ka ọ larụ ụla. Apụtazịa ka ekunitie ka o soro ibie je gbaa egwu n'ọgbọ, maka na mbọsị a ka ndị na-arọ nwunye ga-apụta mara onye fa chọọ fa ga-arọrọ ọ bụrụ nwunye fa. O dinezie anị a, nne ya na nna ya wee pụbazie anwa. Sọsọ ya nọ, esu wee lịbata n'ụlọ. Ofu esu ka ọ na-arị, o wee kpọba oru, "Ilebona, biko kpee esu nda. Ilebona, nwanne m, biko kpee esu nda. Ilebona, nne m, nye m azụ nda. Ilebona, ka nye gị ọnwa ime n'ọnụ nda. Ilebona, nna m, nye m azụ nda. Ilebona, ka nye gị ọnwa ime n'ọnụ nda. Ilebona, nwanne m, biko kpee esu nda." Ilebona pụta na ya anya fụ esu ka ọ na-alịkwasị ya, ghara ya pụba. Hei, esi a wee ligide wee liluo ya n'ọkpa. Ọ na-akpọ Ilebona, "Ilebona, nwanne m, biko kpee esu nda. Ilebona, biko, biko kpee esu nda. Ilebona, nne m, nye m azụ nda. Ilebona, ka nye gị ọnwa ime n'ọnụ nda. Ilebona, nna m, nye m azụ nda. Ilebona, ka nye gị ọnwa ime n'ọnụ nda. Ilebona, biko, biko kpee esu nda." Ilebona gba ya nkịtị. Esufu wee ligide, wee ligide, wee ligide, wee lịnaa ya n'ime nje a, wee taba ụkwụ ya, talụ, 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 na-aga. Ụkwụ ya na-ele, ọ na-atalụ na-aga. Mana nne ya fa aka napụtarọ, maka na fa chee nọ maka na ọ n'ụtụtụ ka enibele fa, na-asị fa batazia na mgbede ka ekunitie, ka ọ bụ na ozusi gị ike. Fa marọ na esu nọ na-erie. Esufu wee ligide, eligide ka esu na-elutie n'ebe ukwu. O tibekwa, "Ilebona, nwanne m, biko kpee esu nda. Ilebona, biko, biko kpee esu nda. Ilebona, nne m, nye m azụ nda. Ilebona, ka nye gị ọnwa ime n'ọnụ nda. Ilebona, nna m, nye m azụ nda. Ilebona, ka nye gị ọnwa ime n'ọnụ nda. Ilebona, biko, biko kpee esu nda." Ilebona pụta nne ya fụ na esufu alịbago. Ọsịa o ị ka dịlịlị ndụ, ghara ya pụbakwa. Ma ọ gụgidezie ife a, esu wee ligide wee banye n'ime obi, wee tagbuo ya, o wee nwụrụ. Nne Ilebona gbafuzie, onwezi ya fụrụ ya. Nne na nna ya abatazie, ọbụzala ozu nwa fa adọ. Fa maazị ife a ga-eme. Ọ bụrụ na afụkwọzi Ilebona ka amara ife menụ, mana esu atagbugie, esu tagbuli ya apụgo. Mana fa afụ na o nwere ife lile arụ ya, fa wee bulu nwa fa wee nie ya. Bụ onye mụta nwa, ka ọ malụ ka o si ka o mee ka nwa anwa onye nwee oru o mee oru ya ọfụma, ka ọ ga-abụ ọ bụrụ na ọ nọrọ ya, oru emekwa nwa nke ya ọfụma nụ. Akụkọ nke a agwụkwa.